Igbo ndị ọma ekelekwa m unu ndewonu. Oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Aba steeti Abia na-abịara gị na nke taa bụ Mọnde abalị 17 n'ọnwa isii afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Na mmalite gerenu isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Onyeisiala Tinubu eziela ụmụ Naịjirịa ozi agwa ịchụ ihe n'àjà dịka ndị Alakụba na-eme mmemme Eid-el-Kabir ha. Ụlọ ọrụ na-achịkwa mpaghara nke ọgwụ ike NDLEA anwụchiela ụmụnne abụọ bụ ọgwụ ike cocaine nakwa mkpụrụ mmiri methamphetamine. Ọnụ ego ya ruru ijeri naira 4 na otu ụma n'ala Aba. Ndị ọnụ na-eru n'okwu na ngalaba mmụta na-adụ ọdụ ka na-akụziri ụmụaka ihe metụtara olu nne bụ asụsụ Igbo n'ogo praịmarị. Akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'aka ngwa ngwa. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Ndị ụka Alakụba n'ala anyị esonyerela ndị ogbo ha gburugburu mba ụwa na ememme Eid-el-Kabir nke ama dịka ememme ịchụ ihe n'àjà, nke bụkwanụ nke abụọ n'ime ememme kacha buo ibu nke ndị ụlọ Alakụba na-emerube gburugburu mba ụwa. N'ebe ọtụtụ ndị Alakụba nọ, Eid-el-Kabir bụ isi njedebe nke njem ala nsọ ebe ndị ụka Alakụba na-emerube ya na gburugburu mba ụwa. Eji ekpere, ọrụ ebere, mgbakọ nke ndị mmadụ na iri nri ndị nke pụrụ iche, inye onyinye nakwa ihe ndị ọzọ were mara oge ememme Eid-el-Kabir. N'ozi ya, Onyeisiala Bola Tinubu gbara ụmụ Naịjirịa ume ka ha na-egosipụta ihe niile ejiri mara ememme a nke nwere nghọta miri emi nakwa ihe ọ pụtara nyere ala anyị. Ka ọ dị, onye Sultan nke Sokoto Muhammad Abubakar na-akpọku ndị isi niile ka ha kekwuo ajị n'ume na mgbalị ha ịchọta ogbugbo nyere nsogbu akụnụba nakwa ihe ịma aka ndị na-eche nchekwa ihu n'ala Naịjirịa. Onye Sultan akpọrọ oku a n'oge ememme nke okwu sala ya bụkwanụ nke hiri odo n'obi eze ya dị na steeti Sokoto, ebe ọtụtụ puku ndị ụka Alakụba gbakọtara maka ịkpọtụrụ ya n'ihi ememme ahụ. Obere oge ekpechara ekpere, onye Sultan ahụ gwara ndị ụka Alakụba okwu n'obi eze ya ebe ọ nọrọ kpọkuo ndị isi niile ka ha tinyekwuo ike nakwa ume na mgbalị ha iji dozie ọnọdụ akụnụba ala anyị nọ na ya ugbu a ma lụọ ọgụ megide enweghị nchekwa na-arị elu ọjị ugbu a, iji hụ na ndị ọrụ ugbo ga-enwe ohere nke na-aga n'ubi ha maka ịkọpụtakwu erimeri nke a ga-eji achụ agụụ ọsọ ụkwụ eru ala n'ala anyị. Ọ dụrụ ndị ọgaranya ọdụ n'obodo a ka ha zụlite agwa nke inyere ndị na-enweghị otu aha ha aka dịka ọ bụ akụkụ nke ozi ya maka ememme a. Obi Onyeisiala enyela nzaghachi gbasara otu ihe ndekọ gbara n'akwụkwọ akụkọ nke New York Times nke katọrọ ọnọdụ akụnụba ala Naịjirịa, na-akpọ ya akụnụba na-eche ọnọdụ jọgburu onwe ya njọ ihu n'otu ọgbọ. Onye ndụmọdụ pụrụ iche nke Onyeisiala n'ozi nakwa atụmatụ Bayo Onanuga nyere nzaghachi a n'ihe ndekọ ahụ. Isiokwu ya bụ Naịjirịa na-eche ihu ọnọdụ ọgbaghara akụnụba jọgburu onwe ya na njọ n'otu ọgbọ nke ebipụtara n'abalị 11 nke ọnwa Juun a anyị nọ na ya, ma kwuo na ihe ndekọ ahụ gosipụtara ihe burulu ụzọ chee nke iweda ala anyị bụ Naịjirịa n'ala n'ụzọ mkparị bụkwanụ omenala nke ụlọ ọrụ mgbasa ozi mba ofesi mgbe ọbụla ha na-eme ihe ndekọ banyere mba ọbụla n'Afrịka kamgbe ụwa. Ọ rụtụrụ aka n'ihe ndekọ ahụ na-egosi echiche bụ na ahụhụ ụmụ Naịjirịa na-ata n'ihi ihe metụtara mgbali nke iri elu ọjị nke ihe niile nke eji ego azụ n'ime otu afọ gara aga bụ n'ihi ụkpụrụ ọhụrụ nke ọchịchị dị ugbu a tinyere n'ọrụ kpatara. Onanuga mesiri ya ike na Tinubu abụghị ya kotere nsogbu akụnụba nke Naịjirịa na-eche ihu taa, kama ọ bụ ihe nọ n'efere nke o butere site n'aka ọchịchị nke pụrụ apụ.
ụlọ ọrụ ndị uwe ojii n'ala anyị ekwuola na onweghị ndị njegharị iwe anwụchiri n'oge njegharị iwe nke ọnwa Ọktoba afọ 2020 megide aka ike nakwa aka ike nke ndị uwe ojii nakwa ogbugbu ndị mmadụ nke iwu megidere ịka nọ n'ụlọ mkpọrọ. Ọnụ na-ekwuru ụlọ ọrụ ndị uwe ojii Muyiwa Adejobi kwupụtara nke a n'ozi nke o zipụrụ. Ndị uwe ojii kọwara ọnụ mmiri okwu nke onye omeiwu nọchiri anya mpaghara Kaduna Central n'ụlọ nzukọ Senate n'oge gara aga bụ Shehu Sani na ụfọdụ ndị ntorobịa anwụchiri maka njegharị iwe EndSARS ka nọ n'ime ụlọ mkpọrọ dịka nke eziokwu ọbụla na-adịghị na ya. N'afọ 2020 ụfọdụ ndị ntorobịa ala anyị zọpụrụ njem n'okporo ama dị iche iche ime njegharị iwe mmegide aka ike nke ndị uwe ojii ji na-emeso ndị nkịtị ihe nakwa ụdị ọnọdụ nke nọ na ya n'oge ahụ n'ala anyị. Mana ka ya bụ njegharị iwe na-agbasa, emebisiri ụfọdụ ogige ndị uwe ojii, egbukwara ndị uwe ojii ụfọdụ gburugburu ala anyị nke dugara n'ịnwụchi ụfọdụ ndị, ebe atọhapụlara ala ụfọdụ ndị ọzọ ndị bụ echiche a na-enwe ugbu a na-akajighị eji n'ụfọdụ ụlọ ọrụ nke ndị uwe ojii. N'otu nri abalị pụrụ iche nke a haziri maka ememme ụbọchị ọchịchị onye kwuo uche ya hiri odo n'ụlọ ezumezu dị na obi ọchịchị n'isi obodo Abuja n'abalị 12 nke ọnwa Juun, Sani kwuru na ndị niile sonyere na njegharị ahụ emere n'oge ahụ kwesịrị ịbụ ndị a ga-ahụta dịka ndị dike nke ọchịchị ọha karasị. Onye Inspector General nke ndị uwe ojii Kayode Egbotokun agụpụtarala ndị ọrụ ndị uwe ojii ụkpụrụ ọgbaghara ndị na-achọ iji ụzọ dị iche iche na-achọ ihu ọma maka ọkwa ọrụ dịka ọ ṅụrụ iyi imekpụ ndị ọrụ dị otu a ọnụ. Egbotokun nyere ịdọ aka na ntị a mgbe ọ na-ekwu okwu na Abuja na ememme ịchọ onye na-esote onye IGP mma ya na ndị uwe ojii mmadụ 26 ndị ọzọ ebuliri n'ọkwa dị elu. O kwuru na ụlọ ọrụ ndị uwe ojii bụ ụlọ ọrụ azụrụ nke ọma ebe a na-akwalite agwa ọma bụ na mbugo nke a na-ebugo n'ọkwa na-abịa naanị na o ruru onye nakwa na nrụsi ọrụ ike, ọ bụghị n'ihi ịma mmadụ n'isi mmiri ma ọ bụkwa n'inwe Abraham na nna. Onye Inspector General ndị uwe ojii mgbe ọ na-adụ ndị uwe ojii a ebugoro n'ọkwa ọdụ ka ha bụrụ ndị nke ga-akpa agwa nke na-egosipụta na ha bụ ndị azụrụ azụ nke ọma, ma si otu ahụ gbaa ndị uwe ojii niile n'ozuzu oku ume ka ha jiri ọrụ ha kpọrọ ihe iji rite uru na mbugo n'ọkwa nke a na-agaghị ele mmadụ anya n'ihu n'okpuru nke idu ndu ya. Onye isi oche nke otu jikọrọ ndị ahịa TUC n'aha mkpirisi Festus Osifo ekwuola na 200,000 naira na 50,000 nke ndị ọrụ na-ekwu okwu ka akwụọ ha dịka ụgwọ onwe opekata mpe bụ nke a ga-etinyekwa ọnụ na ya n'ihi na ọ bụghị ebe ahụ ha kwuru ya ka ọ na-ebi. Osifo kwupụtara nke a n'otu ihe omume telivishọn ajụjụ ọnụ a gbara ya. O mere ka o doo anya na ihe otu jikọrọ ndị ọrụ na-achọ maọbụ buru n'obi bụ ịchọta ụgwọ ọnwa opekata mpe rijuru afọ maka ndị nke ọbụla nke a metụtara, ma ndị na-ewe n'ọrụ kwụrụ na nke onwe ha nakwa nke gọọmenti n'ụzọ nkwekọrịta. Dịka o siri kwuo, ihe bụ isi kpatara mfanye aka n'ụkwụ nke ndị ọrụ bagidere na mmalite bụ n'ihi na ọchịchị etiti jụrụ ịkwụfe 62,000 ahụ, bụkwanụ nke mere na onweghịzi ihe ọzọ ndị ọrụ ma ha ga-eme na-abụghị ịmalite mfanye aka n'ụkwụ ozuru ala anyị ọnụ. Ka ọ dị, onye isi oche nke otu kọmitii ụzọ atọ nke hiwere maka ụgwọ ọnwa opekata mpe n'ogo etiti Buba Goni Aji na-agwa ndị ọrụ ka ha tụgharịa uche na ụgwọ ọnwa opekata mpe ahụ ha na-achọ ka akwụọ ha, na-ekwu na ihe amaghị dị kwụrụ n'ihe metụtara ọnọdụ akụnụba n'ala anyị.
ọ gụpụtara ụgwọ ndị dịgasị iche iche bụ ụgwọ ihe nrita ndị gọọmenti na-enyela ndị nke gụnyere 35,000 maka ndị ọrụ niile nke gọọmenti etiti na-akwụ ụgwọ, 100 ijeri naira maka ịzụta ụgbọala na-eji mmanụ gaasị dị mfe arụ ọrụ, 100 nde naira na 25 ekesara ndị mmadụ nke ha na-agaghị akwụghachi, ịgụnye ụmụ obere azụmahịa n'usoro mkpata na mmefu na 25,000 n'otu nde ezinụlọ 15 keriri n'ala anyị n'ime ọnwa atọ dịka ihe kwesịrị ịhụ na ndị ọrụ ga-esi otu a nabatawa 62,000 ahụ dịka ụgwọ ọnwa opekata mpe ma hapụwazie 200,000 naira na 50,000 ahụ ha na-akpọ aha. Onye isi oche nke otu kọmitii ụzọ atọ ahụ kpọtụkwara uche na 100 ijeri naira na 85 ego nke mbinye mkponye aka enyere steeti dịgasị iche iche iji belata mmetụta nke mwepụ ego mkponye aka mmanụ patrol nakwa ijeri naira 2 enyere maka ịkwalite nrụpụta nke ihe oriri site n'ọrụ ubi. O kwukwara okwu na enwekwara nde naira 75 ọzọ eji ewulite ngalaba mmepụta ihe n'ala anyị ike, ebe 1 ijeri naira bụ maka ego mgbazinye nke ụmụ akwụkwọ. Ụlọ ọrụ na-ahụ maka nchekwa ntiwapụ nje ọrịa NCDC n'aha mkpirisi n'ala anyị na-ejikọta ntiwapụ nke ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ kolera n'ala anyị ya na usoro ịdị ọcha dị ala nakwa enweghị akụrụngwa ndị nke a ga-eji rụọ ọrụ nke ọma. Enwela iri elu ọjị nke ọrịa kolera n'ime izu ndị na-adịbeghị anya n'ala anyị, ebe steeti Lagos dekọtarala ndị ọrịa ahụ gburu ụdị mmadụ 15. Mgbe ọ na-ekwu okwu banyere otu ụlọ ọrụ ahụ si alụso nje ọrịa ọgụ, onye Director General nke ya bụ ụlọ ọrụ Jide Idris tara ụta na okwu metụtara ịdị ọcha bụ isi sekpụ ntị nke kpatara ntiwapụ nke nje ọrịa ahụ n'ihi na ndị mmadụ na-eme udeke n'ogo dị elu. Onye isi nke ụlọ ọrụ NSCDC a kpọkuru gọọmenti ka ha gbalịa hụ na a ga-enwe ohere nke ịnweta ezigbote mmiri nke ga-adị mma, ebe ịga mkpochi bụ ogige ga-adị ọcha ga-abụ akụkụ nke a ga-eji kwalite ọnọdụ nke igbochi ntiwapụ nke ọrịa ịgbasakwu ebe niile. Ndị ọrụ nke ụlọ ọrụ na-ahụ maka nchekwa nke mpaghara ọgwụ ike n'ala anyị NDLEA n'aha mkpirisi anwụchiela ụmụnne abụọ n'Aba ma nata ha ibu ọgwụ ike cocaine nakwa mkpụrụ mmiri methamphetamine ọnụego ya ruru ijeri naira 4.1. Ụmụnne abụọ ndị a bụ Kelechi Nwaobasi na Chinwe Nwaobasi, ndị anwụchiri n'oge nyocha pụrụ iche emere n'agbata abalị 13 na 14 nke ọnwa June afọ anyị nọ na ya bụ 2024. N'ozi nke onye Director nke ụlọ ọrụ NDLEA n'ihe gbasara nkwalite nke mgbasa ozi Femi Babafemi zipụrụ kọwara n'ihe emume ahụ pụrụ iche nke ha merụbere n'ụbọchị Thursday nakwa Friday abalị 13 na 14 nke ọnwa June n'ogige akpọrọ nọmba 3B Boundary Avenue Aba n'ebe obibi dị n'okporo ụzọ Ọhịa nke steeti Abia, dịka enwere ọtụtụ ozi nke achịkọtarala kamgbe ọtụtụ ọnwa nke dugara n'ịnwụchi ndị ndu nke otu a na-ere ọgwụ ike. Ọ gbakwunyere na ndị isi a ka ejidere ha na ibu ọgwụ ike ruru kilogram 20.76 nke cocaine nakwa mkpụrụ mmiri methamphetamine n'aka mmadụ abụọ ndị a. Ụlọ ọrụ nchekwa nke ime obodo bụ NSCDC anwụchiela mmadụ 8 ndị a na-enyo n'aka ha dị n'ebe nshipụta mmanụ nke mmanụ crude n'ụzọ iwu megidere enyopụrụ na steeti Abia. Ụlọ ọrụ NSCDC kwupụtara nke a n'ozi ha zibatara n'akara S ha. Obosara nke eji na-eme ihe banyere isi mmanụ nke iwu na-akwadoghị ka ahụtara n'ebe nzuzo n'otu oke ọhịa apịtị nke ihe ruru ite isi mmanụ crude 200 nọ n'ebe ahụ
ebe eji ya na-eshi mmanụ kurudu ndị ezuru n'ohi. Enyimba TV kọrọ akụkọ n'ụlọ ọrụ NSCDC sikwa otu a mmebisi otu ebe a na-akwakọba mmanụ ezuru n'ohi na kansụl Ụkwa East nke steeti Abia n'ọnwa Eprel afọ a. Ndị nwere agba na ngalaba mmụta na-adụ ọdụ na ịmalite na ngwa kụziwere ụmụaka asụsụ olu nne ha dịka ọzụzụ n'ụlọ akwụkwọ praịmarị ga-eme ka usoro ịmụta ihe ha tụmadị n'asụsụ olu nne ha bụ Igbo ga-akakwu mfe. Nke a bụ akụkụ mkpebi emere ruru 9 n'ọnụọgụgụ na ngwụcha nke ọgbakọ nkụzi ihe a haziri maka ndị nkụzi n'okpuru ọchịchị kansụl Aba North nke otu ụlọakụ Sterling Bank nwe na-ahụ maka nkwalite mmụta ụmụaka nakwa ịmalite ya n'oge. Ndị kpọkọtara otu na-achụ nta mmepe obodo ọnụ n'ihe gbasara mmụta maka mmadụ niile. Akụkụ nke ozi ahụ kọwara ma tụọ aro ka tụgharịa akwụkwọ ọgụgụ ụmụ akwụkwọ ji eme ihe n'asụsụ Igbo enwe iwu nke ụlọ nzukọ steeti 5 nwere na mpaghara South East ga-emepụta nke ga-eme ka ọ bụrụ iwu ịkụzi asụsụ Igbo na ịmụ ya n'ụlọ akwụkwọ ndị nkịtị nwe nakwa nke gọọmenti, na usoro ọgụgụ akwụkwọ nke ụlọ akwụkwọ praịmarị abụrụ otu site n'aka ụlọ ọrụ ministri na-ahụ maka mmụta na steeti 5 gbapụtara ihe na-asụ asụsụ Igbo na mpaghara South East nakwa ihe ndị ọzọ. Ụfọdụ ndị kere oke n'ihe omume ahụ gụnyere ndị nkụzi, ndị akpọrọ oku maka ịkụzigharịrị ha ihe iji mee ka nzọụkwụ a dịkwuo mfe itinye n'ọrụ. Steeti Abia bụ otu n'ime steeti 3 ga-ebute ụzọ n'ihe omume ahụ, ebe kansụl Aba North bụ ọchịchị kansụl bụ ebe a na-eche ihu, mana otu ịchụ nta mmepe ime obodo chọrọ ka ha na gọọmenti steeti Abia nyụkọọ mamịrị ọnụ n'akụkụ a ka ihe nwee ike gaa nke ọma. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV dị n'ala Aba steeti Abia ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsi ike maka ana m abịa. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nka ji n'aka. Ndị obodo Agboji dị na Ebriba na-eti mkpu enyemaka ka agbatara ha ọsọ enyemaka site n'aka ọchịchị steeti Abia dịka ala mbize na-etinye ndụ ndị obodo ahụ n'ihe ize ndụ yana ngwongwo ha. Ha tiri mkpu na ala mbize nke na-eruola obosara ụkwụ 50 n'okporo ụzọ Ụmụahịa gawara Ebriba nke nwere ike itibi obodo Ebriba ụzọ abụọ n'oge na-adịghị anya ugbu a. Onye isi oche nke otu obodo ahụ akpọrọ Agboji Community Progressive Union SCPU Ọjị Agwụ Oko, onye gwara ụlọ ọrụ anyị okwu, kwararịrị n'ọnọdụ ahụ nke na-achọ ịghọ nke ndị obodo ahụ na-amaghịzikwa ihe ọbụla ha ga-emeli n'aka onwe ha, ebe ọ gara n'ihu kpughee n'otu ụlọ nọ n'ọnọdụ nke ịdabanye n'ime ala ma ọ bụrụ na enweghị ihe nke a ga-eme n'aka ngwa ngwa gbasara ọnọdụ a tupu udu mmiri esikwuo ike. Ozi Enyimba TV chịkọtara na-egosi na otu ihe ahụ chọkwara ime n'obodo ahụ dị n'Ebriba nke gara eke ya bụ obodo abụọ n'oge ọchịchị nke Dọkịnta Sam Mbakwe nwụrụ anwụ tupu gọọmenti n'oge ahụ agbata ọsọ ngwa ngwa ma gbochie ya. N'akụkọ sitere mba ofesi, ụfọdụ akụkụ nke mba Ghana nakwa mba ndị dị na mpaghara ọdịda anyanwụ nke Afrịka na ugbu a n'ihe isi ike nke nọ n'oke ọchịchịrị nke nọgiderela na-aga n'ihu n'ihi nchabi nke inye mmanụ gaasị site n'ala Naịjirịa. Enweela ọchịchịrị n'ọtụtụ obodo dị na mba Ghana, mba Benin nakwa Togo n'ihi ọnọdụ a. Ụlọ ọrụ na-ahụ maka okpo mmanụ gas na mpaghara ọdịda anyanwụ Afrịka dị na Accra WAPCO nke nọ na mba Ghana mapụrụ ọkwa ihe isi ike ha hụtara dịka enwere ndalata na mmanụ gas ha na-ebupụ. N'ozi ha, ụlọ ọrụ WAPCO kwuru na ndị na-emepụtara ha mmanụ gas n'ala Naịjirịa na-ahazi ọrụ nrụzigharị n'ogige ha. Nke a emeela ka agbachie ogige ahụ ebe a na-enweghị mmanụ gas nke ha na-emepụta ugbu a kamgbe izu 6 ha malitere ya bụ ọrụ nrụzigharị.
nke a mere ka enwee ndalata na mmanụ gaasị ụlọ ọrụ WAPCO na-ebugara ndị ahịa ha na mba Togo, Benin nakwa Ghana. Ka ọ dị, ụlọ ọrụ mba Ghana na-ahụ maka isi iyi nke ọkụ latrik amapụrụla ndị ahịa ha ọkwa na ụfọdụ ebe na mba ahụ ga-adaba n'oke itiri n'ihi ọnọdụ a. N'akụkọ akụnụba, ụmụ Naịjirịa na-atakwute ya kọnkịrị ugbu a n'ihe metụtara iri nri ọnụ n'ihi ọnụego nke ngwa ihe oriri jirila pasentị 40.66 gbago n'ime ọnwa nke Mee. Nke a bụkwa dịka ọnụahịa jikwara pasentị 25 na ụmụ 25 gbago n'ọnwa Juun anyị nọ na ya, nke gosiri na ihe na-ebenụ ka na-ebesikwa ike. Nnyocha nke ụlọ ọrụ na-ahụ maka mgbakọ MBS mere na-egosipụta nke a. Ụlọ ọrụ MBS chịkọtakwara ozi na-egosi na ọnụ ihe gbagoro site na pasentị 33 n'ọnwa Eprel ruo pasentị 40 nke enwere ugbu a n'ọnwa Juun. Ihe ndekọ ahụ kwuru na ịrị elu ọjị nke ọnụego nke ngwaahịa nke a na-ahụ ugbu a bụkwa otu esiri hụ ya n'ime afọ 28 gara aga kamgbe ọnwa nke Maachị afọ 1996, bụkwanụ mgbe enwetụchara ụdị ịrị elu ọjị nke ọnụego nke ihe oriri nakwa ime njem n'ala anyị. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Rangers International Football Club nke Enugu amabutela iko nke egwuregwu bọọlụ ụkwụ nke MPFL nke afọ 2023 batara afọ 2024. Nke a na-abịa dịka otu egwu bọọlụ a ama dịka The Flying Antelopes jichara ọkpụ goolu abụọ na-asataghị n'otu menyụọ ndị egwu bọọlụ Bendel Insurance anya ụnyaahụ bụ Sọnde na steeti Enugu. Mmeri ahụ gbaliri otu egwu bọọlụ Rangers elu n'akara dịka ha nwetara akara achụwa ama ji aka dị 67 na ngụkọ, ka ndị kacha na-achụta ha n'azụ bụ Remo Stars kụchara afọ n'ala n'ịma aka dịrị n'etiti ha na otu egwu bọọlụ Sunshine Stars. Enyimba rakwara aja n'otu aka ahụ dịka ha na otu egwu bọọlụ Sporting Lagos ndị jiri ọkpụ goolu abụọ satara naanị otu were merie ha. Nke a bụ nke mbụ ya kamgbe afọ 2016 otu egwu bọọlụ Rangers na-amabute iko ahụ, bụkwanụ nke bụ nke ugboro 8 ha na-eme otu ahụ. Mmeri ahụ enyere ha ọnọdụ n'iko CAF Championship nke na-abịa n'ihu. Ọ bụ ya bụ otu o si hara ugbu a n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ya geghachi ntị n'isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Onyeisiala Tinubu ezisalara ụmụ Naịjirịa ozi agwa ịchụ ihe n'àjà dịka ndị ụka alakụba na-eme mmemme nke Eid Kabir ha. Ụlọ ọrụ na-achịkwa mkpagharị ọgwụ ike NDLEA n'ala anyị anwụchiela ụmụnne abụọ bụ ọgwụ ike cocaine nakwa mkpụrụ mmiri methamphetamine ọnụego ya ruru ijeri naira 4.1 n'ala Aba. Ndị ọnụ na-eru n'okwu na ngalaba mmụta na-adụ ọdụ ka a na-akụziri ụmụaka olu nne bụ asụsụ Igbo na ụlọ akwụkwọ nke bụ praịmarị ndị nke enwegasịrị. Onye ọma, ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ gee ntị maka irie akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị echi mgbe anyị ga-ewetara gị akụkọ ụwa ọzọ. Tutu ruo echi, aka bụkwa m Ezinne Mmadụ na-asị gị kachi bọọnụ.